Igbo ndị ọma ekele m ọnụ Igbo bụ Igbo asị m ndụ mmiri ndị azụ anyị abịara n'ụbọchị taa iwetara ọnụ ihe mmemme ije n'ụwa site na Maka TV. Ama n'ụbọchị na-aga ofuma, ama n'ahịa, ọrụ anyị na-arụ, ezinụlọ anyị, ihe niile nke anyị na-emebi ihe ọma ha niile na-agazi ofuma. Asị m ekele dịrị Chineke. Ụbọchị nke taa isiokwu anyị bụ isiokwu ga-eme gị echiche ọchị taa. Ị mara na ihe dị n'ije ụwa anyị nọ n'ime ya. Kedu isiokwu anyị ji wee nọrọ taa? Isiokwu a bụ o kwesịrị na di maọbụ nwunye maọbụ enyi ndị na-eme ndacharamenti nwoke na nwaanyị, o kwesịrị na ha ga-eji akara wee gbachie ekwentị ha. O kwesịrị ka di na nwunye were akara gbachie ekwentị ha, nke ga-eme na nwunye enweghị ike ịkpọpewu ekwentị ya mgbe ọbụla ọ chọrọ, ma ọ bụ di ya ịkpọpe ekwentị ya mgbe ọbụla ọ chọrọ, ma ọ bụ enyi nwoke ịkpọpe nke enyi ya nwaanyị, ma ọ bụ enyi nwaanyị ịkpọpe nke enyi ya nwoke. O kwesịrị na ọ ga-adị etu ahụ. Gịnị butere ya? Kedu ihe mere eji wee na-eme ihe dị etu ahụ? Maka anyị ji wee nọrọ n'ụbọchị nke taa. Ya bụ, ị bụrụ nwoke, bụrụ nwaanyị, bụrụ okenye, bụrụ ụmụazị, bụrụ onye ọbụla ya bụ gwii na nke taa ọ pụrụ iche. Nke taa ọ ga-achụ ọbara mgbali elu, ọ ga-achụ gị ọrịa, isi ọwụwa niile, ihe niile bụ ibu ara ibu, ọ ga-achụpụ gị na ha. Nwere onwe gị. Ka kpọbatazie ndị ọbịa mụ na ha nọ ka anyị kpapụ ya ọsọ. Nnọọ nwanne m, biko gwa ha nka na eze ndị Igbo afọ eji wee mara ka bidogoro na aga ịdachiri dachi. Nkele m ụmụnne m na ụmụnna m. Aha m bụ Kingsley Kelechi Friday Nwosu. Kingsley Kelechi Friday Nwosu. Afọ ya ọ gbatịkwara agbatị. Afọ m bụ Nwaada Oluchi Onye Buchi. Unu anụna ihe isiokwu anyị ji wee nọrọ taa. O kwesịrị na nwoke maọbụ nwaanyị, di na nwunye ga-ewere akara gbachie ekwentị ha, nke bụ na nwunye nke nwoke enweghị ike ịgbapewe ma nwunye nke nwaanyị enweghị ihe ịgbapere. O kwesịrị zama ya bụ ajụjụ maọbụ ka m bido na gị. Ịma ihe na-ebute ịgbachi ekwentị ọwụ ihe a ga-asa enwere ihe kpatara nwoke ga-eji kpachie ekwentị ya. Ị ga-azagodo ma ọ bụ oke ikwu nke bụ eziokwu. Abịa na ebe di na nwunye nọ, o kwesịrị na a ga-agbachi. Mana abịa ebe enyi nwoke na enyi nwaanyị nọ, ha na-alụkọtabeghị, asị ka m kwuo, m ga-asị na o kwesịkwara ka ha gbachikwa. Ngwa na abịazie, kedu ikwuwezi ihe ị chọrọ ikwu n'ebe nke di na nwunye na hapụgodo nke enyi na enyi ka jebegodo nke a n'akụkụ. Ịma nwoke na-ele anya n'ihe na-emenụ n'ezinụlọ ya, wee na-amakwa otu ọ ga-esi echekwa onwe ya. Ihe mere m ji wee kwuo ọwụ, nwoke lụgide nwaanyị, lụta nwaanyị na-ama ka esi echekwa onwe ya, na-ama ka esi ejikọta ego, ka esi edokọrịta akụ. Ọ bụrụ na nwoke bụ onye na-eme biznes, nwoke a ga-achọrọ dị nwa ọ ga-eji na-agbachi fon ka nwunye ghara na-ama ego ole na-abata. Ịgbanwe ka a ga-esi nọgide fon ebe nwoke amarago na ụmụgo onye kwere ya nkwa na ọ ga-ese ndị ego, and ọ chọọ ka madam mara ma ego bata, maka ọ ma na madam mara na ego abatago. Ọ sị akwa ego ha na-arịọ gị sị akwa dị ha lekwa ego ole idosa na ụlọ akụ, ị chọghị inye m ego m na-arịọ gị. So okwe maka ya gbachie ekwentị ya ka o wee ego ahụ bata, ka ọ ghara ịmara. Eziokwu, ikwupukwara eziokwu na kwesịrị na di na nwunye na-agbachi ekwentị ha agbachi.
n'ihi na akwụkwọ nsọ mere ka anyị mata na di na nwunye bụ ofu ka ha bụ o kwesịrị ihe izoro ibe ha ihe ọbụla a sọpụzi imepe obi ha ebe ha imepe obi ha ebe ha nọ so mụ na onwe m adịghị m nkwado m di na nwunye ịgbachi foonu ha mana gịnị ka ị chere mere ha ji agbachi ya na ndị na-agbachi ihe mere ụfọdụ ji mana ka chikere gị nke ga-agbachi ya agbachi ya gbachikwara ụfọdụ ahụ a na-egbu obi ya nke ga-agbachi ya agbachi eluola nwaanyị ọ bụghịkwa mkpana nke m makwara mkpachi ọ gbachiri agbachi kedu ihe ị chere mere ji agbachi ya nwa agbachiri nke m abụghị maka ụbọchị mụ na nwe m anụgo di abụrụ maka di m ka m ji gbachicha ya abụcha maka di m ka m ji gbachicha ya yes o nwekwara ihe eji gbachi nke m agbachi maka ụmụazị sometimes ụmụazị na-ejekwa na foonu mmadụ mebisiere mmadụ ihe ebe a na-ahapụ foonu enwe ike wepụ ihe dị mkpa infọmeshọn dị mkpa ka ndị oyibo si kwu ya so ọ ya mere m ji wee gbachie nke m mana abịa n'ebe di na nwunye nọ ihe na-ebutekwa n'ịgbachi foonu a bụ enweghị okwukwe n'ebe ha nọ o nwere sọ nwoke na nwaanyị ya bụ ebiri n'ụlọ dị otu ụdị ndụ ha na-ebi nke nwoke nwere ike ọ bụrụ na o nwere ụdị ndụ ọ na-ebi ya ezighi ezi udo ndị oyibo na-akpọ chitin dịka onye niile na-agbakọta na foonu ọ ma nchọ ka nwunye ya mara so that udo nwee ike na-achịkwa n'ime ezinụlọ ha so nwere ike ọ gbachie foonu ya agbachie so na mgbe ọ gwara nwaanyị nakwara na ya foonu ha ọ mara ya ga-eji aka ya gbapee dị foonu bifo nwaanyị nwere ike ifu ihe ọ chọrọ ifu ebe ahụ abịa na nwaanyị nwere ike nwaanyị na onwe ya ịma na ịbụ ụmụ nwaanyị a na-alakicha ka di anyị mara ego na enwe ka nwanne nwoke si wee kwu ebe saịdị ego a kacha na nwaanyị nwere ike sị ebe ọka nwoke ya na-ebiri ụlọ nwe ego mana ọ ga-ebechi nwoke ahụ n'akwa so o nwere ike ọ gbachie foonu ya bikọs na ọ chọ ka di ya mara activities ihe ndị oyibo na-akpọ activities nke o si aga bi ndụ ka o si eme so ọ na-ebutekwa nwaanyị ịgbachi foonu ya ị chere na naanị ihe gbasara akụ ka nwoke ji agbachi foonu ya ka njọ gị nwa bụ nwoke ọ bụrụ sọsọ ihe gbasara akụ mere nwoke ji agbachi foonu abịakwa na ọlụdi na nwunye abịa n'ezinụlọ na-enwe ntụkwasị obi n'ebe ibe ha nọ ma ọ na-enwe okwukwe n'ebe nwunye ya nọ so mebi nwoke ahụ awụrụ onye na-ele anya n'iro ọ ga-achọ ka nwunye ya mara ihe ọ na-eme ka ọ ghara ibute ihe ọ na-eme n'iro na ime ezinụlọ ya nke anyị ma na o nwere ike bute ntisasị ezinụlọ so ọ sị kama ihe dị otu a ga-abata ezinụlọ bịa tisasịa ka e kpuchie ya na ịgbachi foonu ya so ndị ụfọdụ ụmụ nwoke na-ahụtakwa ya na ha na-enye nwunye ha ugwu n'ime ya na maka ha mee nwunye ha mara ebe nwunye ha ga-azọdo ụkwụ bụ na onwe ugwu ọ kwere ya mere o ji mee ya otu ọ dị otu a nke bụ na o mechara ya ma mara na ọ na-enye ya ugwu dịrị ya so o kwee maka ya kpọchie ka ọ dịrị ya ka ọ rụkwa ihe ọ na-emere onwe ya ọwụkwa na mụ na onwe m na ọwụ na nna asị agawa n'iru ihe ọ na-eme dị mma mana nwoke na-eme otu a kwesịrị ịma na ibe ọ chọtago onye ọ chọrọ ịlụ mụbata ya n'ụlọ na o kwesịrị ka ha bie n'udo ya eleghị anya na iro ị na-eme ụmụ nwoke onwena ka ndị na-emekwenụ nwunye ha n'aha ekwentị ka ha were zaa oku nwoke nwere ike ka m tinye n'ụdị a gịnị mekwara na ụfọdụ ji eme ha weta ekwentị ha ekwe ka nwunye ha ma ọ bụ di ha zaa ekwentị ha okwu a na-ekwu na because nwoke nwere ike mmadụ akpọọ nwaanyị na foonu o jee ka ọ tụtụrụ foonu ka ọ zaa ọ bụ n'onu nwoke ọzọ mgbe nwaanyị akọwa na onye kpọrọ ya na foonu so ọ nwekwa sọm ezinụlọ mma akụrụ ọ bụrụ iwu foonu mụ na inu ekwentị ma agbalị ya aka nnu nke gị ma mmetụ ya aka ọgwụ ka a ghara itisa ezinụlọ aka anaghị ezi so ọnya kpatara ya ịma ihe a na-ekwu okwu ya na-awụ ihe na-eme n'oge nke anyị a na maka na echetara m ama m na akabịkwa m like that mana
ama m na mgbe gboo nwoke na-alụ nwaanyị ha ebie n'udo ụfọdụ na-alụ abụọ na-alụ atọ and ka ihe mere ha ji na-alụ ụka ha nyere ha aka n'ọrụ ugbo maka mebi ọrụ gidogo ọrụ abaghị eze ji ma ọ kpọọ ya ha dị na wuru onye ama ama na-arụta ọrụ ugbo ọfụma ọ na-alụ nwaanyị na-enyere ya aka n'ihe ndị ahụ abịakwa n'ime ha niile ahụ onwe onye ga-abịa ka e nwee ihe dịka isu imi ma ọ bịa nwee nghọtaghị maka gịnị na ụdịka ndụ dị ugbu a Hello everyone out there. My name is Chiti Temple, Nollywood actor. I want to advise you to keep watching Maka TV. the latest TV in town. You see more of my films, fans. I don't do any other thing than watch AATV. Don't forget. Don't turn off the dial because I watch it. I watch every day. You know what I mean? Watch Maka TV. Igbo ndị ọma ya chigatala na azụmahịa karakwa na ije n'ụwa site na Maka TV. O nwekwara ihe ọhụrụ gbasatara ije n'ụwa ya. Ị nwere mgbe ana m agwa unu na-esonyere anyị na Facebook Maka Media, Instagram Maka, YouTube Maka Media, mana o nwere obere ihe mgbanwe dị na kama na ọkụ wee dịkwa mma ahụ. Ebe ka unu ga na-esonyezere anyị na ije n'ụwa kwa ụbọchị Satọde ọbụla na ọkụ elekere anọ ọkwa na Igbo Ezue TV na YouTube. Igbo Ezue na YouTube. Ebe a ka ị ga-abụ ije ha na YouTube gị ịpịa Igbo Ezue TV. Gbagam ije n'ụwa gbaa. Iru ebe a ndị niile anyị mewere eri mgbe bido n'ụbọchị mbụ ị ga-afụ ya ebe a. Nke ọbụla ị chọziri inene epi ha anya kpam obere na-eche ụbọchị Satọde ọbụla ọkụ elekere anọ nke uhuruchi echefukwala ngwa dịka m si na-ekwu tupu anyị aga ezumike tupu anyị aga ezumike bụ oge mgbe gboo ndị di na-alụ lụọ atọ lụọ anọ mana ha ga-enwe ntisa bụ maka na ụmụ ihe ndị adịrọ mana ịbịa kịta o nwekwara ụmụ nwoke ndị ga-abịa kịta na ha abịa pụọ iro gbaa n'iro gwakwa enyi ha nwaanyị nọ n'iro si lekwekwe na alụkwara m di and nwaada amakwa na ọ lụrụ di n'ọlụgo nwaanyị ọka na-agbaso ya mana ọ larụziebe ọsị ya akpụkwara m maka nwunye m anyị mekwara nke a maka nwunye m lee mgbe ị ga-eji na-enwe mpembe ọ bịakwa o werekwa ekwentị ahụ tọgbọrọ nwunye ya nwunye legodo anya o nwere ka nwaanyị ga-esi lekwa anya onye nọmba a na-akpọkarị di m ọ jụọ di ya onye bụ di ya nwere ike si ọwụ nọmba ọrịa onye ọ maka na ọ zaziri aha nwaanyị ka ị ga-eji na-ajụ ya ese maka onye dị otu a ụfọdụ nwere ike si na ọ bụ nwa ada na-arụ ha ọrụ na ọfịs ha so werekwa kpuchie mana ihe m ga-ekwu wụ na nwoke ọbụla na nwaanyị lụgoro kwekọrịta na ihe a nwaanyị hụrụ n'anya kwesịrị inwe that ka mkpa na openness n'ebe ha nọ so that ụdịka ihe dị otu a ihe ntachi anya ma ihe nwaanyị ga-eji leba asị na di m adịkwa otu o si dịbuo mgbe anyị bidoro ọhụrụ o kwesịrị ihe ndị ahụ niile ọchịpị ya si na ha adịzikwa n'ụdịka ndụ a maka na ya achọtago nwunye ọ na-alụ. Nwanne nwoke n'ebe a na-ekwu maka mgbe ochie ịma ndị alụmdi dị na nwunye mgbe ochie wee ma alụmdi dị na nwunye ka anyị nọ na n'ihi na mgbe gboo ndị nna anyị na-anụ nwunye ha ofụma n'eziokwu a na-anụzụ ịbụọ nọ ya ịtọ mana mgbe ahụ ihe ọjọọ ndị dịcha n'ụwa kịta na ka anyị nọ na adịbeghị mgbe ahụ nwoke ga-afụ nwaanyị ọ laikiri nụọ ya nụọ ofu n'ịbụ na-achịkọta ha ncha niile ọnụ and ka tins si wee dị mgbe ahụ ha bụ ka tins nwoke ọbụla nụrụ nwaanyị na-arụkọta agwa nwoke ọ chọrọ igbu onwe ya bikọs ndọlị dị na nwaanyị na ihe dị n'obodo anyị akịta na-adị manụ nwaanyị na-arụ so onye batara m ụfọdụ ụmụ nwoke necha anya kama a ga-akpọpụta nwaanyị na ụmụ n'obe ha ọ dịtụ ihe oyi nwanne nwoke ka na-akpọrọ ka ahịa kama akpọpụta edebe ha n'iro so nwaanyị nwoke ọbụla debere nwaanyị n'iro mata na o nwere nwaanyị n'ụlọ and as long as nwaanyị nọ n'ụlọ ịma na anyị bụ ụmụ nwaanyị anyị bụ chinchi
anyị na-achọ ka anyị marachi ihe dị anyị na-eme mara ka o si apụ mara ka o si apụ so nwoke lechaa anya kama ọ ga-anyepụta ihe ga-ekwesị ekwesị na ekwentị ya were akara gbachie ya and ịgbachikwa iji akara wee gbachi fon na-esekwa okwu n'ezinụlọ bikos nwoke ọbụla gbachi ekwentị ya weta akara nwaanyị ọbụla nwe ihe ziri ezi ma nwoke a nwere ihe ọ na-eme bikos nwoke ọbụla ya enwe ihe ọ na-eme aka iji akara wee gbachie fon ya na-agbachi fon ọkwa ka ọ na-ekwu ka m na-ele ya ụmụ nwaanyị ka nọ njọ maka ịbịa nwaanyị ga-akpọchie ọwụdị dịka onye nka ya njụrụ esi ka nna apụta ọ sị na ya kpọchichara kpọchie ma ya kpọchichara ọ kpọchichara kpọchie ma infact na ebe niile ị ga-aba na fon na ọ kpọchichara ya ka ọ ga-esi dị otu ahụ nwaanyị na-asị na di ya ekwesịghị ịkpọchi fon ya mana ịkpọchiri onye ka o si wee kwuo ya ọ sị na onye na-ebi n'ụlọ kpọchiri nke ya nye negide anya nwoke kpọchigide kpọchie ma WhatsApp kpọchie ma mesenja kpọchie niile ọ bụ ya ga-aba na amụrụ ọkpọ ya jidekwa fonu nke kpọchie nwoke na-aya fonu ya ejiri aka emepe ihe na-akpọchi fonu nwoke gotere nye gị ọ dị gị nyere gị ndị kpọchiri nke gị ọbụma anyị bụ di na nwunye bi n'ụlọ aspozi kpọchi fonu ha iweta fonu gị tọsa ifu na aspozi fonu gị ringi eseba nza m ọnwụ na-ere ka mbụ nke m ringi ịza ịnwekwara ike ịma nzakwa mbaba sị na ọ bụghị iwe na-ege ịma ihe eji ekwukwarasị azara na o nwere nke ị ga-aza ọgụ na aka nwoke dị ọcha igbo onye ebubo si ya as far as na ọ wụrụ nwaanyị ka ọ nụrụ ọ jụghị ka onye dị ya onye abụ anụ nwere ka ọ ga-echijugide iwe nwoke ihe na-ebute nke a bụ enweghị okwukwe n'ebe ha enweghị ntụkwasị ebe ị na-aga enwe ntụkwasị obi n'ebe dị gị nọ ọ nwere ije nwoke ya bụ ochebe nwoke na-emegbu ọ na-anata n'ọnụ mgbe dị etu a ọ nata ụna anọ gbaa nkata ka di na nwunye ụmụazị anọkọta ụna ama na ụnụ nwere nna nọkọtazie ọ gwaghị na ya mkpọrọ ọ na-arụ n'ọfịs karịrị ọ ga-anọgide n'ọfịs 12 o'clock ị na-akpọkwa ọ na-asị gị na ọrụ akarịa ya ndị na-enwekwa flat taya ma ndị arụpụta n'ụzọ afọ ọrụ ha achọba ha resgrup ga-aya ejere wee je gbapụ ya mgbe nwoke gị na-ebi unu bidoro ịkọbara akọ dị iche iche ojicha nata mbọsị ọbụla nwe akọ ya akọrọ onwe ka ntụkwasị obi ga-esete ana mgbe ahụ ntụkwasị obi ha dụọ ịfụnanya na ọrụ na mgbe agbachi ekwentị mgbe ahụ nwaanyị enyewe na nwoke ya na-ebi n'ụlọ nwoke akpọzikwa nwoke na-eme ụdị omume mgbe m fụrụ ya ụdị omume anyị gbabụ ụmụ nwaanyị bụ tinye na-aga n'ụwa anyị nọkịta na ga-ama na o nwere ebe mmiri si wee gbu gbogbo ị gatara fụ onye na-eme ụmụ nwaanyị ka njọ gị gbabụ nwaanyị o nwere ike di ya edesara ekwentị pụọ banye ịsa ahụ maọbụ jee ime ihe ịchọpụta ihe o ji gbachie bịa ịchọpụta ihe ndị dị etu gịnị mere ji mụọ na onwe m ọ mgbe gboo ka m na-eme ụdị ya ahụ ịma mgbe a nụrụ ọfụ lọvụ ka na-achị aka ya maazị ga-abataba ụmụ ihe ya na-achọ ka inyochacha maracha ka o si ndụ ya na everything mana ugbu a mụ enwekwa efe bikos n'ihi na ịgbachie nke gị mụ agbachie nke m dịka nke m ji gbachie kịta na ọtụtụ esi na a na-ana senchuri nwee ike ịgba ihe njigbe gbachie agbachi mgbe gbachie fa na tufuo oke ya na River Niger ka m togburu ya mụnwa na onwe m dịka nsị gbo ịgbachi nke m ọ tọbagodi fonu ya ji ịsa arụ agaghị m eji ebe ahụ ọ ka esi wee kwado ezinụlọ nke anyị ka anyị ghara ije ebe a hụnye ma nwa ọbara mgbali elu ka ndị ndụ wee zuo ụmụazị Chineke nyere nso fonu etọgbagodo ebe anya ekwentị ya na-ebe mma mgba ya aka mgbe ọbụla o ji jerecha ebe ọbụla o jerecha asịbụ na o ji aka ya si mụ sara ekwentị ya onye na-akpọ nwere ike nyozi anya si ya na onye dị etu a na-akpọ ngwaza ya gwa ya na m na-eme ihe dị etu na m ga-akpọchi ya azụ mana ọ bụ na onye mụ ụdị ọganihu a mma mkpa ya aka ka ezinụlọ mgbe enwe ike ị na-akakwa daalụrụ nne kedu ọghọm ị chere dị na ya bụ ihe eziokwu ọghọm dị na dịkwa ọ dị omimi ọ na-ebute ntisasị ezinụlọ mana ọwụkwa sọsọ na ọ na-ebute ntisasị ezinụlọ ụdị ka ndụ ọ na-etinye n'ime ụmụazị na-etolite ga-eme ụmụazị atolite ụdịka uche ha ga-eji na-etozi ga-awụ uche aghịghọ ị ga-ahụ nwatakịrị ọ ga-ekwekwu dịka nne ya ma nna ya na-elekọta ya anya
na-elenye anya na ekwentị ha gụnyekwara ya maka gịnị maka ha ahụghị ụdị ka ndụ ahụ n'ebe nna ha na nne ha nọ. So ihe dị otu a na-ebute ọ na-eme ụmụazị ebido biwe ndụ ọjọọ bịakwuzie mee nwaanyị a ga-enwe ntụkwasị obi n'ebe di ya nọ, bịakwuzie nwaanyị na onwe ya a ga-ama ka ọ ga-esi kwuchite di ya ma o nwee ihe dị agha ọ nụrụ gbasara di ya n'iro. So okwe maka esi na-echezi o nwere ike na ihe a nụkwara wee eziokwu maka gịnị na di ya enwe ego ndụ ozuzo mebi o bidogo zowe ego ochie ekwe ka nwunye za ekwentị ekwe ka nke a mee n'ezinụlọ. So ọ ga-ekwuchite nwuru di ya ọnụ n'ezinụlọ nke nwere ihe dị otu a ekwesịghị ekwesị. ọghọm dị ya na ya kedu ka nwanne ya kwesịrị okwu ọ na-agbaka ezinụlọ di na nwunye ekwesịghị ekwesị na ọmatagoro ihe ọbụla ọ bụ ịgbachi ekwentị ha agbachi. Sometimes ebe a na-ekwu okwu ndụ ka a na-ekwu okwu ọnwụ. Ọ nwekwara nwaanyị ma nwoke edebe akụ n'ekwentị ahụ debe ihe ga-enweta azin ihe ndị oyibo na-akpọ infọmeshọn. Ịgbachi ekwentị ahụ weta akara ga-eme nwere ihe ọbụla mere nke nwoke ọ nke nwaanyị ama nwetewu akara ahụ ejiri gbachi ekwentị ahụ. Ọ ga-emekwa ha gaa n'ebe a ga-ewechapụ ihe niile dị n'ekwentị ahụ ka e were jee na ndị na-arụ ekwentị infọmeshọn niile ihe ndị oyibo na-akpọ infọmeshọn ihe niile sipozi nweta maka onye gị na-ebi n'ụlọ ka di na nwunye ha ncha niile abụrụ n'ihe efu. Ọ na-emekwa di na nwunye ama nwe okwu ebe onwe ha nọ. Nwaanyị agaghị ekweta ihe ọbụla nwoke na-ekwu, nwoke ama nkweta ọsọ a na-ebi ndụ ahụ ka m dubere na a na-abụ na-ebi ndụ ahụ bikọs nwoke ọbụla na nwaanyị ọbụla na-ebi n'udo were onwe ha ka ha si were onwe ha sọpozuru ịdị iwere obi ghere oyi ebe onwe ha nọ. Mana nwoke bido ha na kpọchibe fon ya, nwaanyị bidokwa kpọchibe fon ya, ma na o nwere ihe dị ebe ahụ. Emekwa nwoke na nwaanyị ihe ndị oyibo na-abụ lose ha so many things. Maka onwe nwoke nwere biznes ọ na-eme binta na ọ na-agbachi ekwentị ya ọ naghị agwacha nwunye ihe ọ na-eme nwere ike onye ahụ ya na-eji biznes a nwere ike ọ bụrụ nwaanyị nwere ike ọ kpọọ ya n'ekwentị nke nwaanyị eje tụtụrụ ekwentị wee gwana ya na ịmaka ịbụ ụmụ nwaanyị si ekwu egosi anya hapụrụ ya di ya nwere ike mgbe ọ ga-ekwuchi ihe na-edi ọnụ mgbe ọ ga-achọpụtasị na ekwentị ọ zara emebigo ihe emebigo. Ịba na asịrị ihe ọbụla nwere ọghọm nwekwara uru. Ihe ọbụla nwere uru nwere ọghọm, ihe ọbụla nwere ọghọm o nwere uru dị ya. I chere na o nwere uru dịtụ na ịgbachi ekwentị ma ọ bụ di ma ọ bụ nwaanyị nwere uru dịtụ ya chacha na ịgbachi ekwentị. O nwere ike abụrụ na uru dịgodi ya agbachicha ya na esi na ịgbachiri nke gị gbachie ya nwere uru dị na kwesịrị na aka gbachie chacha. Ịkpa dịka si kwuo n'izizi si na nwoke nwere ike kwee maka ebi nwunye ya wụ onye na-achịkọta akụ kwee maka ya gbachie ekwentị ya ka ọ ghara ịmara otu ego ma infọmeshọn dịka mmachi si abata. So o nwere ike ọ wụrụ uru nwoke a nwere ike inweta banye ime ka nwunye ya ghara ịmara ego ole na-abata na ụba ego ya. Then uru ọzọ nwere ike isi ga-adị na ịkpachi. Tupu ị gaa n'uru ọzọ aka ị gakwazụ ahịa machi ya. Music, a blend of quality sound delivered in an artistic way. At Maka Music Studio, we don't just produce sound, we create the right atmosphere for you to explore your creativity. So take advantage of our spacious state-of-the-art facility today for your live recording, while our professional sound engineers work their magic. We also offer digital studio sessions, EP production, full album production, mixing, mastering, jingles, voiceovers, amongst others. For inquiries and booking, contact us via the numbers showing on your screen. You can also reach us on any of our social media handles as displayed. Maka Production Limited, the pride of African entertainment. Igbo ndị ọma anyị echighatala n'azụma anyị ka nakwa na ije n'ụwa site na Maka TV. Isiokwu anyị bụ o kwesịrị na nwoke na maọbụ nwaanyị di na nwunye nọ na-agbachi akara gbachi ekwentị ha were akara wee gbachie ka onye ghara ịma ihe o ji akara o ji wee gbachie maọbụ nwoke maọbụ nwaanyị. Maybe
ma ebe ọ na-arụ ọrụ ma ọ na o nwee ihe dị agha mere n'ụzọ ekwentị ya efuo ka onye were ekwentị ahụ ghara ịmaracha infọmeshọn dị na the ekwentị and ma ebe ọ na-arụ ọrụ ka o nwetụ ihe a na-akpọ privacy gbasara ebe ekwentị ya na ọ gaghị onye ọla kpara ekwentị ya aka banwe ime ya mara ihe nọ n'ime ya. So o nwere okwu ikwuru isi na nke izizi ka m chọrọ ịrụtụ aka nke izizi anyị kwuru isi na ọ bụrụ nwoke nwunye ama ha ka esi ejikọta akụnụba ma ọ aka o nwere ọ na onweghị ndị ụmụ nwaanyị dị mma na-achịkọta akụnụba di na nwunye ha ndị dị etu a nọtakwara na nwaanyị dị etu a okwutukwara ka nwunye ghara ịma akara iji gbachi ekwentị. Eziokwu o kwesịghị n'izizi na nwoke ga-akpọchi ekwentị akpọchi mara n'ebe ọ lụtara nwaanyị dị mma ọ kpọchigodi maka ihe ndị ọzọ o mee ka nwunye ya mara sị nne lekwekwe ma ọ na okwe maka ụmụaka kpọchiekwe ọ gwa ya nne lekwe akara nji kpọchiekwa ya nke so nwee ịchọrọ iji fon mee kọ ma ọ na ịchọrọ ịpịrị fon ma ọ na onwe ịchọrọ ime wit ekwentị so ya lekwe ọ kwesịrị ịgwa nwunye maka ọ ma na ọ lụtara ezigbo nwaanyị o mee nwunye ya mara akara o ji kpọchie ekwentị ya. Nke ihe gị nwaanyị kwere were uru ichere dị na ya gbakwekwa nke gị uru ọzọ mfụkwara dị n'ime azụkwa m kwuo nwekwa anya ọbụla mfụrụ bụ uru dị n'ịgbachikwa ekwentị agbachi azụkwa m kwuo n'obi nke m bikọs mụ na onwe m kwetere na nduzi na nwunye anyị ịgbachikwado ekwentị gị ị ga-eme ka mmata na ihe eji wee gbachi ekwentị ya mụ agbachi nke m ga-eme nka mmata na ihe eji wee gbachi ekwentị ha onye m fụtara bụ ịchọgodo ka uru dị ya anyị edebe ya etu a onweghị uru ọbụla dị na di na nwunye bikọs akwụkwọ nsọ mere ka anyị mata na anyị na-ababurugo ofu ihe ọbụla gbasara ya bụrụgo ofu onweghị uru ọbụla dị ọ bụrụkwa na onye ọpụkwa n'ekwentị ahụ fụ dịka anya nwa kwuru mmadụ atụtụnite ya onye aga-abagbu nne ya ịbụ na ekwentị mmadụ fụgodo onye tụtụrụ ịchọkwa ịba n'ekwentị o nwere ụzọ ọzọ esi agakwa papa n'ekwentị mana ịdị onye tin dịzi ebe a bụ na a gaghị afụ ihe niile ndị dịkọtara n'ekwentị ahụ mana ọ bụrụ ma imepe ekwentị a ga-emepe ya mana okwu esaidị ebe o si gwa maka form of privacy ọkara ike ọ bụrụ uru dị ya nọ mana abịa n'ụmụ na ha di na nwunye ihe gbasara di na nwunye nwere uru ọbụla dị na di na nwunye na-agbachi ekwentị ha agbachi ekwesịghị ndị na-ejikọta eti n'isi pilo wee dị erezi anya ụfọdụ si abụ ejije aba n'ime ebe a na ha ebe n'ime restroom ụfọdụ na-ejiche eze bụ na kpuru na debe n'okpuru pili ama mkpụ ka nwaanyị mgbe nwoke bibiri ụdị ndụ a nwaanyị bibiri ụdị ndụ a ịfụ na nsogbu adịgo so o kwesịghị ekwesị. O nwere ndụmọdụ ị nwere? Ndụmọdụ m nwere m ga-enyewu na ma ọwụ nwoke na nwaanyị na ọwụ enyi na enyi nke ọbụla nke mere ya jidere nke enyi na enyi n'akụkụ bụ na nke ahụ na ụna alụbeghị na abụ dị na nwunye onye ọbụla ka na-apịa gemu bie a ga na-atụ okwe ka mmadụ ya bụ okwe ya adaba. Eziokwu di na nwunye dịka nsi kwuo bụ na ha kwesịrị idosa ekwentị ha onye ọ ga-enwe ike imetụ ekwentị onye nke a di nwere ike imetụ ekwentị nwunye ya aka nwunye ya ga-ewe iwe nwaanyị ga-emetụ ekwentị di ya aka di ya ga-ewe iwe ụdịka mmasị na ntụkwasị obi ahụ kwesịrị ịdị n'ebe di na nwunye as far as na ha alụgo nọkarịta ka di na nwunye ihe awụ onye kpọrọ gaa na ụlọ ụka agbakọ ụlọ akwụkwọ o kwesịrị na ihe niile unu ga-emekọ kwesịrị ịdị n'otu. So ndụmọdụ m na-enye nwoke ọwụla nwaanyị ọwụla nke na-akpọchi ekwentị ha n'akara bụ na ha kwesịrị ime ya ọ dị open ka nwunye ha mara ma ọ di ya amarakwuo ka o si dị. Nwere ndụmọdụ ị nwere ọkachasị n'ebe ụmụ nwaanyị nọ? Ndụmọdụ nwere ebe ụmụ nwaanyị nọ gị na nwoke biri n'ụlọ ma ọ gbachiri akara ya ekwentị ya ma ọ gbachiri ekwentị ya ụmụ nwaanyị zụkwanị na ike hapụ akara ekwentị dị unu ije n'ekwentị dị unu bụ ibute ọgbaghara n'ezinụlọ omekwana ka ihe esi je n'ekwentị nwoke nke anyị nọ n'ụwa nkata ka ị ghara ịfụ ihe ọnwụwa na ọtụtụ ezi ga-eme ka iwe wee gị nwoke niile nwoke sef nwere ike sef ekwentị nwoke ya na-akụ
ọ nọkwara befu na asa ifu ko yesi mara to wee ka mata ichoro nwere ihe na-achụ ya ọkụ ọ bịa dọwara ekwentị ụmụ nwaanyị hapụkere na ekwentị dị ụlọ ihe ga-asị ọ na di gị si ga-emetụla ekwentị ya aka emetụla ya were sụọ ya nsọ ana masọ nsọ nke m ihe emetụ ya aka onye nwaanyị ọbụla debere ekwentị mana ebe ha sị chọkarịa ọkwa ife nwoke ga-agbachi ekwentị ọ ga-achọ ka nwunye mara ihe dị ekwentị ya mana imekata wee debe ekwentị gị ọ wee zaa kọọlụ ọ ga-ajụgide gị onye kpọrọ gị kedu onye na-apị mepee ekwentị ahụ nwoke achọghọ ka nwaanyị amamna mma kpọ ya ndị ihe ndị Igbo na-akpọ jealous gosọpụ ihe a naghị eme gbachi ekwentị ha nwaanyị gbachi ha na ekwentị ya ịcha na onye ahụ ndụ ahụ na-ebi ka nwaanyị ji gbachi ekwentị ya mana ndụmọdụ na-enye anyị bụ ụmụ nwaanyị bụ hapụkere na ekwentị na ekwentị etisago ezinụlọ dị ọtụtụ ezinụlọ nwaanyị jee onye pụta ihe ọnya sịpozi nwekwara ike nwoke ya dịkwa inosent onwebụ ihe nwoke bụ n'obi nwere ike ihe ọ fụrụ ebe anyị ụmụ ihe ọbụla omenu nwaanyị anyị bụ nwaanyị na-eme okwu ọ buru ya n'isi karịa mana ịkwụsị ije n'ekwentị dị gị esepụ na ọgbara gịsị gị nne chekere n'ekwentị a mee ihe dị etu a nke nwoke akwụsị ije n'ekwentị nwunye esepụ na nwunye gị nwere ihe ị chọrọ ịchọpụta ebe nwunye gị nọ ifu na udo na ọṅụ ga na-achị n'ezinụlọ anyị. Igbo ndị ọma ọ na-afụgodu ka o si wee daa n'ụbọchị nke taa ihe nnụnwa na onwe m na-agbakwunye na ya bụ ihe bụ ọ bụrụ na gị na mmadụ biri n'ụlọ nwee ihe a na-akpọ ntụkwasị obi n'ebe onye ahụ mgbe ị fụrụ mmadụ n'anya ihe ọbụla gbasara onye a ga na-amasị gị ghebe onwe gị oghe nwunye gị mara gị mara nwunye gị ndị gị na ha bi n'ụlọ ghewe na onwe ụlọ anya ọ bụrụ na enwee nke ndị oyibo na-akpọ transparency ihe gara adị mma n'ezinụlọ mana mgbe nwoke ya na-ezokwu nwaanyị ya na-ezokwu ọ gwara ndị ya bụ ekwe eziokwu ihe niile a na-eme n'ụwa bụ ije iwe anyị na-ekwu okwu bụ mmadụ ighebe onwe ya oge anyị nwekwara ike sị na debe ekwentị gị onye zichakwa agha ozi niile oge ezighị ọ gwara nga a na-apị delete onye ekpochapụkwa ihe niile ma werekwa ekwentị megide mgbe ijecha na-enwe ihe ya afụ mana nke kachasị nke bụ gịnị mmadụ ibi ndụ gịnị eziokwu na ntụkwasị obi ka onye gị na-ebi n'ụlọ maọbụ onye gị na-emekọ ihe nwee ntụkwasị obi n'ebe nwoke a na-akpọ trọst n'ebe ị nọ ya karịa ya bụ di na nwunye nọ n'ụlọ biko ọ bụrụgodị na ịgbachi akara ya na ọ bụrụkwa na ọ ga-ekwego mee ka onye ọ bụ gị na ya mara ka esi eme ya bụ ihe mgbe ụfọdụ ọ ga-agbata ọsọ gbakpegodoro ya fon na o nwere ihe a chọrọ imepe ụmụ m na-eje ihe eji etinye ya mgbe ụfọdụ aka na-esi na ihe nwere ọghọm nwekwara uru o nwere ike ọ bụrụ na ọ maka ụmụaka mana dụto na mụnwa na onwe m nweghị nitin mbụ n'obe gbakwana m na-asị na m bụ ezigbo mmadụ mgbe ọ ga-asị gị nyegodi ya ka ya nene ihe a chọrọ ime i were enye ya o nwere ike 1 hour 2 hours ọ ka jie were emere ihe mana nwoke ahụ eme nwoke ahụ eme nwoke adịghị ndụ mee ya nwoke adịghị ndụ were ekwentị ya nye nwunye nwaanyị ọfisi anyị macha ọ na ọfisi n'elu na ọfisi na ọfisi mgbada na ọfisi mgbada apụta ya anyị macha ọfisi ahụ nke onye anyị na-ekwu ubi biko nke ọ bụla onye na-eme ya biko ya mee etu udo ga-esi wee mee gịnị wee chia na ezinụlọ ya chia n'ụwa niile anyị nọ chia ebe ị na-arụ ọrụ ihe ọbụla ị na-eme biko nke ọbụla ị na-eme were amamihe wee mee gịnị wee soro ya ọ bụrụ ka anyị ga-esi wee kwachi ije n'ụwa nke ụbọchị nke taa biko dododo ihe a na-ayọkwa n'ugwu nke a bụ nke anyị ndị Igbo ọ bụrụ na o nwere ahịa na-azụ ihe ọbụla ị na-emepụta biko ka ị bịa ka ị weta ka anyị wenyere gị aka gbasara ya mba niile ka ha mara maka gị mara ebe ị na-anọ mara ebe ị na-azụ ya bụ ahịa ihe anyị na-agwa gị bụ mgbe anyị ga-agbasacha ahịa ya ọkụ ịpụta n'ụtụtụ ị ga-akwụdo ọtọ chie nche n'ihi na ndị azụmahịa ga-achụpụ na-abụ ahịa gị eziokwu ka gị na-agwa gị bịa ọ bụrụkwa ndị chọrọ ka ị kwadoro anyị ha n'ụdị pụrụ iche kpọọ anyị n'akara anyị dịka ọ na-egosi na ekwentị na ihe onyonyo anyị biko na-esonyekwara anyị n'ije n'ụwa dịka m gwara gị na Igbo Ezuo TV na YouTube ebe a ka anyị ga na-ewetazi ụlọ ya kwa ụbọchị Satọde ọbụla n'ọkụrekere anọ nke pụrụ iche aka bụkwa nwanne gị nwaanyị Odoziakụ Esther Ugonweje Adaejeje na Komesịa.
ana m anụ. Wow! Ka o siri mee. Omenala Igbo ga-adịlili. Wow! Ọ ga-adịrịlị Igbo mma. Wow! Ana m anụ. Igbo ga-adịlịlị. Wow! Onye sọ ma ọ bụrụ ya ma ọ bụrụ ọ ga-eme gịnị? Onye sọ ga-adịrị Igbo mma ọ ga-adịrị ya na mma. Ọ ka o mere ọ ka o siri mee.